to still follow, this is like a fun project. We want to promote our Igbo language. So, ndị be anyị ndewonu, ụtụtụ ọma, ụtụtụ bụ ebe a kịta anọ. Ihe m na-ekwu maka ya bụ na ihe a bụ ihe na-atọ m ụtọ ime isi Igbo. Imego na Igbo anyị anụnwa dịzị ka ọ na-ana mgbe ọbụla dịzie ka ha apụta nwa ezi onye na-asụ Igbo na-atọ m ụtọ, amarọ m maka gị nwa mana Igbo na-atọgasị m ahụ. So ọ bụ nya mere m ji wee na-ekwu okwu asụm Igbo anụnwa. Ihe a nnachi bido maọbụ ihe a m bidoro ọfụ bụ ịbịabịa sụ Igbo. Ọ bụrụ na ịpụta ịsụọ Igbo, ịkọrọ anyị akọ n'Igbo, inwe ike idere m ya ede, mpụta ngụọ ya n'Igbo, nwekwa na ike nwe ụfọdụ akọ mpụta nkọ ya n'Igbo. Ịmaga ụdị ihe a ọ dịkwanụ ka a na-eme ka ọghara ịdị ka ichefuziri Igbo nwa. Mụnwa achọghị m ichefu Igbo maka na Igbo a na-atọ m ụtọ. Nnọkọta ona mbido sụwa ya, ana m asụrụ ya ụmụ m, ana m asụ ya, ọ na-atọ m ụtọ. Onwe ndị mụ na ha na-arụkọ ọrụ bụ ndị Igbo, ana m asụ ya.